Gerenụ akụkọ ụwa nke tata bụ Tuesday abalị 12 n'ime ọnwa Eprel afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba America. Ma tupu anyị aga n'ihu, gerenụ ọkwa dị oke mkpa. Agba nke atọ ọgbakọ nke eji atụkọta ego maka nchekwa ala nna Biafra bụ nke na-abịa kwa ọnwa nke otu Biafra Defense Force na-ahazi ga-adị n'abalị 30 nke ọnwa Eprel afọ 2022 ngwa ngwa ọ kụrụ elekere 12 nke ehihie n'oge obodo New York nakwa elekere anya 5 nke oge ala Biafra. Ọ ga-adị n'akara mkparịta ụka Zoom n'akara nwudide https://us.web.zoom.us/j/8917021995 Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị igbu ọchụ mkpochapụ agbụrụ nakwa atụmatụ mkpochapụ agbụrụ. A na-akpọku ndị niile hụrụ nnwere onwe n'anya dịka ndị otu Indigenous People of Biafra, ndị Yoruba Nation, Ariwa Nation, Ambazonia, tinyekwara ndị Oyi Biafra nakwa mba Afrịka ndị ọzọ nakwa ndị na-agọrọ ha ọfọma ka ha bịa kwado ọgbakọ ntụkọta ego a. Ndị ga-ele ọbịa n'ọgbakọ a gụnyere ndị otu American Biafran Veterans Network nakwa ụmụada Biafra worldwide. Maka inwetakwa ozi kpọtụrụ Chief Obidike n'akara ekwentị a 202-250-0001 maọbụkwa nwaada Ndidi Amaka n'akara 904-525-1282 maọbụkwa ndị ọzọ dịka nwaada Rosemary Williams n'akara ekwentị 619-381-8579. Burukwa n'obi na ọgbakọ ntụkọta ego a bụ nke eji atụkọta nde $15 maka nchekwa ala nna. A na-ele anya na ị ga-akwado ya bụ ọgbakọ. Cheta na onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka nụrụ akụkọ ndị a n'uju ya. Odoziakụ Uchechi Okwu Kanu bụ nwunye onye ndu otu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu edegarala otu kansụl nchekwa otu mba ụwa akwụkwọ mkpesa maka ntọrọ atọrọ di ya, ịgbara ya ụgbọ nwamkpi nakwa ịga n'ihu na mkpọchibido ya bụ nke ọ kọwara dịka nke megidere ugwu ruru di ya. Odoziakụ Kanu n'otu akwụkwọ mkpesa nke o dere site n'aka ọkaiwu na-ekpechite ọnụ ezinụlọ ya bụ Bruce Finn na-achọ ka otu mba ụwa hiwe otu nnyocha iwu pụrụ iche bụ ndị ga-enyocha ebubo inye di ya ntaramahụhụ ma hụkwa na ndị niile aka ha dị na mmejọ emejọrọ di ya nwetara ntaramahụhụ ruru ya. Ọ sịrị na enwere ihe akaebe bụkwa nke na-agbakọ ọnwa nke na-arụ onye isi ala Muhammadu Buhari bụ onye isi ala Naịjirịa aka ọjọọ, tinyekwara nnukwu Attorney General ya bụ Abubakar Malami nakwa onye isi ala mba Kenya bụ Uhuru Kenyatta, tinyere ọtụtụ ndị ọzọ n'arụ ahụ nke akpara megide Kanu. Ọ sịrị na gọọmenti Naịjirịa nakwa nke Kenya ekwesịghị ntụkwasị obi dịka ndị ga-eme nnyocha ahụ n'onwe ha ma ọ bụ kpee mmadụ ikpe. Ọ sịrị na nke a bụ n'ihi na iwu nke sịrị na mmadụ agaghị abụ onye ọkaikpe n'okwu metụtara ya. Ya mere ha kpọkuru otu kansụl nchekwa ahụ ka o hiwe otu nnyocha iwu pụrụ iche na mpụga obodo Naịjirịa maọbụ Kenya bụ ndị ga-ekpe ndị ahụ a na-enyo enyo bụ ndị mere arụ megide ugwu ruru Kanu, nke gụnyere ịtọrọ ya, inye ya ntaramahụhụ nakwa ịkpọlata ya n'ụzọ na-ezighị ezi site na Nairobi na mba Kenya rute Abuja, isi obodo Naịjirịa. Akwụkwọ a gbaragara n'ihu kwupụtasio na onye a na-achọ nnwere onwe bụ Kanu ka ọchịchị etiti Naịjirịa gara n'ihu na-ekpe ikpe ebighị ebi, tinyekwara ya n'ụlọ mkpọchi tara ọchịchị bụ nke na-adịghị ekwe ka o megharịa ahụ. Ndị otu Indigenous People of Biafra bụ IPOB ekwuola sio na malite n'abalị 27 nke ọnwa Eprel na ha ga-amalite mmejupụta mmachibido ha tinyere megide ịchị nna ma kpagharị n'ama. Ọ bụ odeakwụkwọ ozi otu ahụ bụ Emma Powerful kwupụtara nke a n'otu ozi o zipụrụ n'ụbọchị Mọnde. Otu a nọrọ na mbụ nye mmachibido megide oriri nnama ma ọ bụ ire ya bụ nnama ndị Fulani na mpaghara South East. Otu a sịrị na mmachibido a ga-amalite ịdị ire n'ime ọnwa Eprel. Ka o sila dị, Powerful sịrị na ọ dị oke mkpa ime ka o doo ewu na ọkụkọ anya banyere mmachibido ahụ etinyere megide ịchị nna ma kpagharị na mpaghara South East bụkwa nke ndị aka na-achị steeti na mpaghara ahụ tinyere mmachibido. Ọ rụtụrụ aka ma sio na malite n'ụbọchị ahụ enweghị nnama ọbụla a chọrọ ịhụ na-akpagharị n'okporo ámá n'ala Biafra. Ọ gbakwunyere ma sio na onye ọbụla nwere mmasị ịtụ mgbere nnama n'ala Biafra ga-enwerịrị ogbe ebe ọ ga-edowe ya ma kakwa ya akara n'ahụ. Ọ sịrị na nke a bịara dị oke mkpa iji wee gbochie igbu ọchụ na-enweghị isi nke ndị Fulani bụ ndị na-egosipụta onwe ha dịka ndị ọchịnnama akpagharị
bụkwa ndị na-egbu mmadụ aghara aghara. Ọ gbakwunyere ma sio na ndị Igbo na-emefu tarị naira 3 kwa afọ naanị n'anụ nnama. Ya mere nke a adịla oke mkpa iji wee kwụsị mwakpo ime obodo dị iche iche nakwa ịkwaso ndị nne na ụmụ agbọghọ iko n'ike site n'aka ndị Fulani na-achị nnama. Ọ sịrị na ha na-achọ ịzụpụta ụdịdị ehi ọhụrụ ma kwụsịkwa iji ego ha wee na-akwado ndị na-egbu ọchụ mkpochapụ agbụrụ. Onye na-achọ nnwere onwe ndị Yoruba bụ Sunday Igboho enyela ndị na-eso ụzọ ya mmasị obi ike sio na ya ga-enwere onwe ya n'oge na-adịghị anya. Mgbe ọ na-agwa onye ndu otu Ìlànà Ọmọ Oòduà bụ ọkammụta Banji Akintoye okwu, tinyekwara osote ya bụ Prọfesọ Wale Adeniran, Igboho sịrị na ya ga-alọghachite n'ụlọ n'oge na-adịghị anya. Onye a na-achọ nnwere onwe ndị Yoruba sịrị na ya ga-alọta ụlọ ma hụkwa na gọọmenti Naijiria kwụrụ ya 10 ijeri naira 2 dịka ego iti aka n'obi bụ nke ụlọikpe kpelara ya. Ọ kụsasịrị asịrị ahụ a na-akọ wee sio na ya na-arịa arịa ebe ọ sị na arụ siri ya ike ma ya guzokwa ma kwụrụ chịm. O kwupụtara sio na ya ga-aga n'ihu ime dọgadọga nnwere onwe ndị Yoruba. O tiri obewu megide oke igbu ọchụ, ntọ mmadụ nakwa ọnọdụ enweghị nchekwa a na-ahụta na mpaghara South East. Ọ rụrụ aja wee tee n'ire ṅụọ iyi wee sị na ya ga-alọtarịrị ụlọ n'ihi na ya bụ ezi nwa afọ obodo ya ma ya agaghị atụ ala nna ya egwu. Ọ sịrị na o nweghị ife na-emene ma ụsụ enweghịkwa ọnụ. Ọ gara n'ihu si na ajụjụ niile ya gbara ọchịchị etiti o nwebeghị nke ha satara, kama ụlọikpe bịara kpelara ya ikpe ahụ dị n'etiti ha na ya. Ọ sịrị na wezugakwa nchabi ikpe e nyere na mba Benin Republic na ya ga-alọta ịbịa tinye ụkwụ n'otu ekpukpu ya na ọchịchị etiti na nchabi ikpe ahụ nke ụlọikpe kpelara ya ma site otu a napụta ha 10 ijeri naira 2 ahụ bụ ego iti aka n'obi maka mmegbu ha megburu ya. Ndị ọkpa egbe nọrọ ụnyaahụ wakpo otu ọdụ ụgbọala nke na-ebu ndị mmadụ site n'otu steeti ruo na nke ọzọ bụ nke dị na steeti Enugu ụnyaahụ bụ Mọnde abalị 11 nke ọnwa Eprel. Ha chụsasịrị ndị njem ma gbakwa egbe aghara aghara. Ndị ọkpa egbe agara n'ihu gbaa otu ụgbọala si ya na ọkụ gbukwa mmadụ 2 na njinji ahụ jiri na Mọnde. Ụfọdụ ndị njem na ndị ọkwọ ụgbọala nwetara mmerụ ahụ dịka ha na-achọ iri mbọmbọ ịzọrọ isi onwe ha. Ma mgbe ọ na-akọpụta ka ebelebe ahụ si wee gbuo, otu onye nwe ụgbọala si ya na bụ nke a gbara ọkụ sịrị na ya guzo n'akụkụ n'ebe dị anya wee na-ele mgbe ndị ọkpa egbe jiri ụgbọala bọọsụ nta wee zọchie. Ọ gara n'ihu kwuo si na ya chere na ha bụ ndị ori ma ya bịara rie mbọmbọ, ma mgbe ya lọghachiri lezie na elile elela. Ọ gara n'ihu kwuo si na egburu mmadụ 2 n'ime nkeji ole na ole ebelebe ahụ gburu. Njinji a jiri na mpaghara Holy Ghost dị na steeti Enugu. Ndị kpara arụ a bụ ndị a na-enyo enyo na ha bụ ndị na-emejupụta ọkụ onye apụla ezi Mọnde. Maka nke a gasịrị, mpaghara ahụ bịara gbọtọrọ chakoo dịka ebe ndị mmụọ na-azụ ahịa. Igbo ndị nwe mmadụ, cheta nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Igbo onye rụrụ ọrụ n'otu ndị agha, Igbo onye nọ n'otu ndị agha ugbu a na-arụ ọrụ na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Opekampe mmadụ 19 alaala mmụọ dịka ndị ọkpa egbe wakporo ime obodo ndị dị na steeti Benue. Ozi anyị nwetara kọwara sio na ndị ọkpa egbe a wakporo ime obodo Tariotu nke dị n'ọchịchị kansụl Mbako Taruka ma gbukwa mmadụ 10 ebe mmadụ 9 ndị ọzọ ka e gburu na Sesumaka. Kosiladị, nchọpụta emere gosiri na ndị ntorobịa jiri iwe gaa bochie okporo ụzọ nke etiti siri Makodi gawa ime obodo ahụ bụ Gboko n'ime mkpesa megide ebelebe ahụ gburunu. Nke a kpalitere fachifachi okporo ụzọ nke ruru ọtụtụ awa. Otu nwaafọ ime obodo ahụ bụ onye na-achọghị ka a kpọọ ya aha gwara ndị nta akụkọ sio na ndị ọkpa egbe ahụ zọchiri n'ime obodo ahụ mgbe o jiri nkeji 10 gafee elekere anya 2 nke ụtụtụ Tuesday ma gbukwa ọtụtụ mmadụ site n'ụlọ ruo n'ụlọ. Ozi e nwetara kọwara sio na ndị bi n'ime obodo Sesumaka ka e gburu mmadụ 9 bụ ndị na-arụ ọrụ ubi n'akụkụ ime obodo Umenga dị n'ọchịchị kansụl Guma na steeti ahụ. Onye enyemaka pụrụ iche nye aka na-achị steeti ahụ bụ Samuel Otom bụ James Igbudu kwupụtara nke a dịka eziokwu ma kpọkụkwa ọchịchị etiti ka ọ gbatara ha ọsọ enyemaka pụọ n'aka ndị ọkpa egbe a bụ ndị a na-enyo enyo na ha bụ ndị ọchịnnama. Kosiladị, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii bụ Kate Anene kwere nkwa ịgwa anyị ka ekesi anyanwụ
ọ bụrụ ma ya arụnye ọdụ na mmiri wee chọpụta ka mmiri si banye n'opi ụgbọgọrọ. Ndị ọkpa egbe akụchiena ma bukọrọ n'ike ụgbọala bọọsụ abụọ na-ebu ndị njem na steeti Rivers. Ozi e nwetara kọwara sio na ụgbọala bọọsụ ndị a bụ nke na-agba n'okporo ụzọ dị n'ọchịchị kansụl Degema, Asaritoru nakwa Akukutoru nke dị na Port Harcourt ka a kwụsịrị n'okporo ụzọ awara awara siri Degema gawa Boguma nakwa n'okporo ụzọ East West Road. Ebelebe a gburu ụnyaahụ. Ọnụ na-ekwuchitere ndị uwe ojii amanyebeghị ọnụ na nke a amabeghị ebe ụgbọala ahụ maọbụ ndị nọ n'ime ya nọ. Ezinụlọ na ndị agbata obi bụ ndị ahụ a tọrọ n'ụgbọ oloko siri Abuja gawa Kaduna enyela ọchịchị etiti mbirimbi awa 72 ịtọhapụ ụmụnne ha. Ha nyere mbirimbi awa n'abalị ụnyaahụ dịka ha sịrị na gọọmenti anaghị egosi mmetụta ọbụla banyere njinji ahụ jirinụ. Ha gbakwunyere ma sio na ọ bụrụ ma enweghị ihe mere banyere mgbapụta ndị a na ha onwe ha ga-ekpebi ihe ha ga-eme n'aka ha. Ezinụlọ ndị a sịrị na kemgbe ahụ ebelebe ahụ gburu na ụlọ ọrụ na-ahụ maka okporo ụgbọ oloko bụ NRC n'aha mkpirisi bekee akpọtụbere ha. Otu nwa amadi bụ Dọkịnta Abdulfatai Jimo bụ onye kwuru okwu n'aha ezinụlọ ndị a nyere gọọmenti mbirimbi awa 72 iji hụ na atọhapụrụ ụmụnne ha. Ọ sịrị na kemgbe izuụka abụọ atọrọ ndị njem a ndị a na-eyi ndụ egwu akpọtụbere ha maka inwe mkparịta ụka. Ọ sịrị na ha na ndị agbata obi ha eji ekwubeghịkwa okwu kemgbe 28 nke ọnwa Maachị afọ 2022 bụ mgbe a tọrọ ha. Abdulfatai sịrị na ebe ọ bụ na ọchịchị etiti enweghị ike ichekwali ndụ na ngwongwo ụmụafọ ya na ọ ga-aka mma ka ha na ndị a na-eyi ndụ egwu nwee mkparịta ụka maka ịgbọpụta ndị a bụ ndị a tọrọ n'egbughị oge. Ọ sịrị na ọ bụrụ na 27 gafesịa ma o nweghị ihe mere ịkpọpụta ndị a na ha ga-egosi ọchịchị etiti na ihe ukwu adịghị atụ onye ibi ụjọ. Otu onye mkpọrọ alaala mmụọ mgbe ndị mkpọrọ mara amụma ịkụwa ụlọ mkpọrọ dị na Port Harcourt, isi obodo steeti Rivers. Ebelebe a gburu n'ụbọchị ụnyaahụ bụ Mọnde abalị 11 nke ọnwa Eprel. Ọtụtụ n'ime ha nwetakwara mmerụ ahụ. Ọnụ na-ekwuchitere ụlọ mkpọrọ ahụ bụ Juliet Ofoni bụ onye kwupụtara nke a sịrị na ọgba aghara kwụsịrị n'ụlọ mkpọrọ ahụ dị na Port Harcourt. Ọ sịrị na nsogbu malitere n'isi ụtụtụ ụnyaahụ mgbe otu n'ime ndị mkpọrọ lara mmụọ dịka ekpo na ekpo zuru n'etiti ya na onye mkpọrọ ibe ya. Ka o sila dị, ndị ọyị ya bịara were iwe malite ime mkpesa wee na-atụ atụmatụ omemme gwara. Ka o sila dị, ọ sịrị na ụfọdụ ndị mkpọrọ ahụ mara amụma iji ohere ọgba aghara ahụ wee rie mbọmbọ. Ofoni sịrị na ka ha wụpụrụ na mgba aja ụlọ mkpọrọ ahụ ka esiri n'ama wee gbatuo ha ebe ha nwetara mmerụ ahụ. Ọ sịrị na ndị nwetara mmerụ ahụ ugbu a nọkwa n'otu aka ahụ na-anara ọgwụgwọ. Ihe ruru 10 mmadụ asatọ alaala mmụọ dịka a tọrọ 10 mmadụ asaa ma gbakwa ụlọ obibi dị 100 ọkụ n'ọchịchị kansụl Kanama na steeti Plateau. Ime obodo ndị a bụ nke a metụtara gụnyere Kukawa, Danguru, Kairama, Yewa, Dada, Wanka, Shumaka tinyekwara ndị ọzọ. Otu onye si n'ọchịchị kansụl ahụ sịrị na ndị na-eyi ndụ egwu zọchiri n'igwe ma kwojuo n'ime obodo dị iche iche site ma na-egbu ndị mmadụ aghara. Otu onye bụ onye ọrụ n'ọchịchị kansụl Kanam bụ onye na-achọghị ka akpọọ ya aha sịrị na n'isi ụtụtụ ụnyaahụ ka ha butere ozu 10 mmadụ asatọ egburu mana ha amabeghị maka ndị ka nọ n'ime ọhịa. Ọ rụtụrụ aka wee sio n'ụlọ obibi dị 100 ka a gbakwara ọkụ ebe ndị mmadụ nwetara ogo mmerụ ahụ dị iche iche bụkwa ndị nọ n'ụlọ ọgwụ Dengi General Hospital nakwa ụlọ ọgwụ nkuzi nke mahadum Jos wee na-anara ọgwụgwọ. Otu onye hụrụ mgbe nke a mere bụ Saraki Bitrus sịrị na a tọrọ 10 mmadụ asaa bụ nke ọtụtụ n'ime ha bụcha ndị inyom. O mere ka amatasio na ndị ọkpa egbe a zọchiri na ka o jiri nkeji 45 wee gafee elekere 3 nke ehihie mgbe ndị mmadụ gara n'ọrụ wee na-asụchasị ubi ha ịrụ ọrụ wee malite ịkpa mkpamkpa ọjọọ a. Igbo ndị nwe mmadụ, otu a ka anyị hụrụ ya n'akụkọ nke taa, mana tupu anyị achịkọta ya gerenụ ọkwa. Agba nke 3 ọgbakọ nke eji atụkọta ego maka nchekwa ala nna Biafra bụ nke na-abịa kwa ọnwa nke otu Biafra Defense Force na-ahazi ga-adị n'abalị 30 nke ọnwa Eprel afọ 2022 ngwa ngwa ọ kụrụ elekere 12 nke ehihie n'oge obodo New York nakwa elekere 5 nke oge ala Biafra. Ọ ga-adị n'akara mkparịta
mkparịta ụka Zoom n'akara nwaodide https://us.web.zoom.us/j/891702199953. Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị igbu ọchụ mkpochapụ agbụrụ nakwa atụmatụ mkpochapụ agbụrụ. A na-akpọku ndị niile hụrụ nnwere onwe n'anya dịka ndị otu Indigenous People of Biafra, ndị Yoruba Nation, Ariwa Nation, Ambazonia, tinyekwara ndị Oyi Biafra nakwa mba Afrịka ndị ọzọ nakwa ndị na-agọrọ ha ọfọma ka ha bịa kwado ọgbakọ ntụkọta ego a. Ndị ga-ele ọbịa n'ọgbakọ a gụnyere ndị otu American Biafran Veterans Network nakwa ụmụada Biafra worldwide. Maka inwetakwa ozi kpọtụrụ Chief Obidike n'akara ekwentị a 202-250-0001 maọbụkwanụ nwaada Ndidi Amaka n'akara 904-525-1282 maọbụkwanụ ndị ọzọ dịka nwaada Rosemary Williams n'akara ekwentị 619-381-8579. Burukwa n'obi na ọgbakọ ntụkọta ego a bụ nke eji atụkọta nde $15 maka nchekwa ala nna. A na-ele anya na ị ga-akwado ya bụ ọgbakọ. Cheta nke ọma na akụkọ ụwa nke taa bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Anyị ga-enyefe unu ugbu a n'aka Chief Obidike, onye nọ na BTV News dị na Washington, dịka ọ ga-akọrọ gị akụkọ ụwa n'asụsụ Bekee ma mesịa wetara gị ihe omume nke akpọrọ Let's Talk About It with Chief O. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi ga-emesịanụ.